ọzọ na-atụ ilu na-asị na gịnị mere ee a sị na-ejighị ụtara mbụ ama ofe dị ụtọ. Ọ ihe m kwuru, ejighị ụtara mbụ ama ofe dị ụtọ. Igbo mụrụ ụzọ ọzọ ekele m ụnụ biko ihe onyonyo m mere ụnyaahụ gasị ihe ndị mmadụ na-ede nke oyibo nke a na-akpọ comment section. Eji m ohere a wee na-eme ka ị gbata n'afọ 2025 na Save the Video ga-ebido ime ihe a na-akpọ Okwukwu Ọra MC. Ị na-eme ọdịbe nchetago, ị na-echi ọzọ, ị na-eme mmemme dị iche iche. Kpọtara anyị n'ekwentị gị na anyị ga-eme gị ka iwechi ya ntị gị azụ ka eze wee nara ikuku nke a kpọrọ ọchị ma chụọ gị ọbara mgbali elu nke mgbali elu na nke mgbatụ ka anyị kọọ n'ubi onye a bịara. A sị m na-ejighị ụtara mba mgbe ofe dị ụtọ. Site ihe onyonyo m mere ụnyaahụ gbasara nwaanyị jekwuru nwaanyị ajadu ji ebikọsiri ihe onyinye ka ọ wee gba ekeresimesi ihe mere nụ. Achọrọ m ịgba ka afọ ihe ụfọdụ na-edesi na nwoke ahụ kwesịrị ịgba nwunye tutu ojenye widio gị na-achọ ịgwa m na nwoke amaghị onye ọ na-anụ. Ya ka anyị si gị ejighị ụtara mbụ agba ofe dị ụtọ. Ị na-achọ ịgwa m na owidio bụ onye izizi nwoke a na-emere nwoke ma nwunye ọfụma mara ihe nwunye pụrụ ime. Mara na nwunye bụ onye a na-achọ ka onye onyinye akụkọ a nọbaziri ọ na-emeruo ụmụ ebe ụmụnne di ya ka ị bịara ịgwa m ya na nwoke amazi ihe ọ maghị ihe dị mma ọ kwesịrị ime. Ọ bụrụ ihe niile ka a na-agwa nwaanyị na mịtọ ka nwaanyị ka mma. E nwere okwu ga-emebife ịgba nwunye gị nene echiche nwunye gị, nene ụbụrụ gị, nene ka nwunye gị si aghọta ihe. A na-ekwukwu ya na ọ bụrụ ihe niile ka a na-agwa nwaanyị si agwa na di ya enweghị ịga nwaanyị si ọ ga-ebu nwunye ọ ka ga-agwa ya di ya. Nwoke ma nwunye ya ọfụma ya kpatara na ọ gwaghị ya chọọ ka o merie onwe ihe ọ bụla ọ chọrọ imeri. Abịa na-asị m o nwere ihe dere na husband and wife are one body. Nwanne gị ya kpọọ gị na di gị bụ ofu a di na nwunye mana di gị ka di gị bụ isi gị nwa bụ olu ka wee na-eme gị ka ịghọta. Ọtụtụ na-aghọtasị na di na nwunye bụrụ ka di na nwunye na ha ịbụ abụrụ gị ofu na-emekọ ihe ọnụ. Biko anyị abụ ụlọ ndị ọcha maka ndị ọcha na-akwụkwọ ụgwọ bịa ọzọ aka ịkwọla everything ịkwọ. Ịbụ onye Igbo ekwuona na ihe na-ezezi n'anya wute ndị abi mba ofesi ka ha si ekwu okwu ịgbagbagwọ na alụmalụ gị na yugo sọfara chijie otu ejere mmemme ta ha onye ọbụla na-agbakọ di gị chụọ gị ịnarụ obere ịnọdụgodu na iro gị na-enyi nwoke mekọrọcha meche ịnarabeghị mkpa ị nwere gị na ehurukwa ebe anyị na echiche gị na echiche a na-eme. Kedu ihe nwoke ga-eji wee je nye mmadụ ihe nwaanyị sị na ọ kwesịrị ịgwa die na ọ kwesịrị ịgwa nwunye onye who are you? Gị nwa na onwe gị mgbe ị na-eje enye ndị bụ na ihe di gị a na-agba onye niile i mere ka di gị na-agba. Ọ ihe m chọrọ ịjụ ka anyị na-agwa na onwe anyị eziokwu ụmụnne m ndị ka anyị kaba arụ na-ekwu eziokwu ka ihe si wee gbata wee kwụrụ. E nwere ọtụtụ ụmụ nwaanyị di ha ga-enye ihe di ha na-emere ụmụ as far as nọ ndị be ha ọ dị happy mana ekwute okwu ndị ọzọ ukwu ha gbaka. Ọtụtụ ụmụ nwaanyị bụ ndị ụmụnne di ha dị ekwabe enye ha maka ọ nwere ihe ọ chọrọ ọbịa naanị ihe oge emegorogo oge eme nwanne di ya ahụ ma nnọkwatazi ebe ahụ ọ chọrọ ịnọ. Mana ọ bụrụ ụmụnne ebe niile a na-ezo ezo ka mmiri onye na-azọpụsie na ọ na-azọpụ ala nwunye odogwu onye ọbụla chekwa ji eje gbara ọgwụ ya nwụrụ. Nke abụọ ogiri a da n'isi onwe nwaanyị aghọta na ihe mgbanwe nke izu ọ kpụrụ ugwu die n'ala odogwu dị ka ya ka ndị mmadụ na-ekwu na ọnya na-achị di ya na di ya enweghị ọnụ okwu na nwaanyị na ọnya na-akọtụrụ. Ọ bụrụ na ele ha anya na di gị bụ ndị a jụrụ oyi maka the man very gentle na ọ gị na-ekwu nke na-eme n'ime ụlọ nwaanyị a mgbe nwaanyị ịchọzie ka ibupụtezie ya n'ezi nwoke wee chọọ ka o morie ya azụ. Otu ọbụla nwoke ra nsọ nwoke ra ka danda nwoke bụ nwoke sọpụrụ nwoke wu akwụgbọsọ ọ ga-eme ihe atụghị anya ebe nọ anyị maka Chineke ntị ị ga-ebu onwe gị pịa na ọ ga-emorie gị azụ. Ọ bụrụ na di gị na-asụrụ gị pantị n'ime ụlọ wee chọzie ka ị gosi ọha na ọ gị na-ekwu nke na-emebe gị okwu ngala obi eze gongo. Ọ bụrụ na nwoke enwere maka na ihe a gbasago n'ogbe ka ọzọ ọ zagoro aza esi nyanwa nsọpụrụ niile na ndị mmadụ na-enye ya and ịmụ nwoke na-amata anyasị taa ji nọrọ anakwa nke nwunye na-agwụ ụkwụ wee chọọ ka ọ pịarie gị azụ. Anọzi m ndị nọ na-asị na ọnwa ahụ ọta achọm vidio eburugo na-abịa na je na-enwere ahụrụ nkịta beghị agbaba n'ọkụ ndị niile adụghị na gwara ya ndị ebe ha nọ. Ọtụtụ n'ime ha ruo ebe ha ụfọdụ enwekwa ọnụ okwu. Ọtụtụ n'ime ha ya agwanwụdị di ha ụfọdụ na di ha akpanwụdị nkatara ịmana ọdị enwe ndị ha na di ha na-ebi ka flatmate nwaanyị enwere ọnụ okwu taa chọm ka ebe gị oke oche triple seat ka di gị ga-agharị ịnọcha na nke nọ ebe a nọ ebe a bife ịnọkọta echi ebidokwa ebe a kwụsịrị. You never jam. Ọtụtụ nwoke dị iche iche
Hinji kwukwa ba ka ịkpachapụrụ onwe gị anya. Ọtụtụ n'ime unu na-enwe oke ịhụnanya dị unu fụrụ ụlọ n'anya. Unu achọzie ka ị bịara anyị bazie nwoke maka na ya na anyị na-egosi gị na Africa. And onwe something special dị n'ike gị ahụ. The man chọọ ike ọ ka ga-enweta ebe ọ bụla ọ chọrọ. Just that na nwoke feel ike ya kwanyere onwe ya ugwu. Fụ ezinụlọ ya n'anya. Dozie ezinụlọ ya dị ka nwoke. Nke ịtọ ọkụkọ unu ada acha anya. Maka na gị na di gị na-agbakọ maka nwaanyị a na agwa emesịa maka na gị na di gị na-agbakọ ọtọ na-ara edazi anyị na-enete di gị ndị mana apụta n'ezinụlọ ndị mmadụ na-afụta di gị dịka odo. Ma ya kpata gị iji mee ihe ime nwuru. Ịghọta ahụ dị mma, ịghọta ahụ dị gị. Maka ọ bụrụ na ịfụtara di gị dịka odogwu ndị na-enejere anya na-etasị gị na nwoke a abụkwa aga. Ị ga-eji aka na-asị ya good morning sir. Maka gị na ya na-emechi ju na-atọsi ọgọdọ baa n'enubere eme emume di na nwunye. Ịkpa ha agba dịka nwaanyị azụrụ azụ. Enwere mgbe ị kwesịrị iji gwa di gị otu ahụ. Ọ bụrụ na di gị jecha abata n'ụlọ na-asụ gị asụ n'obi gị na di gị na-akpụzie na akpa ndị unu mechie emume di na nwunye enweghị nwoke isi aha jụọ isaid ahụ ihe sọrọ dike ya dee ude na baba na ngada nwaanyị nwe ekwu n'aka ka ọ enweghị nwoke aha laiki ije ebe a di gị riri tụzie iri n'elu jiri wetuo nwa ya si ya nna ka ezi ka ihe dị otu dota andị nwaanyị amana wede afọ ọ gasị gị madam daala n'afọ a ihe di gị mere maka na ngwa ihe jikọrọ ya na di gị mana ọ bụrụ na onwe ihe jikọrọ ya na di gị ọma ngwa gị ya chọọ ka igosi anyị nwaanyị chara acha nwunye ọgaranya nwunye odogwu ka kene keta ihe dị gị gwara gị na-abụ na onweghị ihe ịbụ onweghị ihe ịbụ nke nọ n'ikpeazụ nke m gwara ya sị ya gbada nka barụ je ya wida mgbaghara ya nisi gị jee ya mgbe ọ sị m gịnị nsị a aga m anọ ebe osu ịka ga-abịa ịgwa m oke ọkpa eje mba nnekwu ọkụkọ ada n'ọya si ya na m na-eji ihe ngabiga nke akpọrọ experience mgbe wara azụ inene si ya jee yọọ this widow ka ijide ogwu jide ọfụ ọ sị m ke ihe mmiri si ebe a ka m mana ka m kọwaa ya ebe a ọ bụrụ na ọ jee yọọ widow a obi widow a ga-eze ọ bụrụ na nwoke a mechaa jekwube widow a nso wee si ya na ọ dị very sorry na nwunye bidozi ya na ya na-akpa ọ nakọta omere ya transfer anyị ncha bụ mmadụ ọ ga-abịa n'ike maka okwu na oke abịara m ọ na-emeri ya mgbe were nka na eto ma anyị nwere ebe ọ ga-abụ oro widow a ga-ebido develop be likeness na ebe nwoke a mana nwoke a kpọbiri okwu a ọ bụrụ iwu dị ga-agba nwaanyị na-ele ọfụrụ ya site n'omume especially ya gbasara ego ọ bịara widow a klo madam tutu ị mara ihe na-eme na di gị akụbago widow maka Chineke ọ tụrụ widow atụ n'anya tịrịtịrị you no go know ihe ahụ ị na-achọghị ime ọ na-eme right under your nose jee yọọ widow biko si a na-ede sorry ọ bụrụzie na emechazie di ya di ga-abịakwutezie di widow ọ bụrụ onye nwere conscience yes nwaanyị abịakwara yọọ m anyị ya ga-abịa bụrụzie ogbochi ọ bụgoro na o nwere intention ọ ga-adụ asị ihe widow ahụ ga-ekwuzi na ọ dị ka otu a ka nwoke a sị mkpatara nwunye eji wee gbachie mana ị na-agba ndị okooko anyị ebe ndị nwunye ọcha na gịnị mere nwanne m ngada ama ihe o no go school o ihe m gwa akpa gị bụ eziokwu enwere nwoke anọ n'ụwa na-achọ nwaanyị na-akpaso ya ezigbo akwa especially petting enwere vidio mfu na-efegharị velasi deze fada na-asị maka gịnị nwa ji ime anti gị nwa bụ nwaanyị kwadochagodo ka nwaanyị begesi gị nne ya nwaka o gwa m nke bụ eziokwu obi a na-adịkwa gị mma wee bụrụzie mgbe opposite sex na-etu gị aha na-eme gị nka na-eme nka ama m uno ihe nji okwu abụ onye ọbụla gbara ọgwụ afụkwa m ndị dị elu widowhood na-atọ mba ịtọ na-enwe onye fọrọ ya jee mie ma gbochie ọbụla echekwa ntị ọ bụ ihe ndaba ndị begakwara nwoke okpere ọjọọ echi o nwere ike dakpara ma ọ bụ dara onye nke ọzọ ọ maka na ụmụ nwaanyị akpasịrị ịgba ya maka nke ị na-eje eme n'azụ ị na-agba dị uche anyị dị na ya ka anyị mara na ka anyị si eme ka anyị mara na-emenụ n'ụwa ka anụ nwere onye ma ihe nwere ike ime echi ọ ihe m kwuru ihe isi ike meziri be ya onye ka m esikwu ya ọ dịka onye ọbụla abụ onye anyị enwere ọtụtụ n'ime anyị bụ ndị ajọrọ ndị na-agabiga ihe niile m ekwuo na m ya
anyị a na-eyi nke ugboro na-abụ otu a m kwuru otu a ka ọ dị ịkwụchọ ịkwado ihe madam jee ya nwaanyị a buru aka gị anyị bụ n'elu butuo ya n'ala n'izu a na ị ga-achọpụta na bịa gị ga-eretụghị ahụ ọpụta ọrụ dị gị n'ala ma ka ịsa ya sekpuru anya si ya biko ya gbaghara mee ka obi daa ya ando obigo kpọrọ chairman na sekretarị ya gbagote eribe gị sekpuru ya ọya ndị a bụ ndị ga-akọrụziri ndị ogbe ụnụ amaghị ihe mgbe ị na-arịa n'ụlọ onwezi ema na ịyọrọ ya kpọrọ chairman na sekretarị ya ada ọkpọrọ wee meji wido na kpọrọkwa ndị ahụ gbaa ha invite ibe gị sekpuru ha rụzie ụmụikọkọrọ nwunye ụmụ nwoke bụ emeni ya na ihe mecha ya gbagote nye na nwunye nọ na bed ọtọsọ ọgọrọ na nwi ọkpa nwunye ọbịakwa ya ọdị ọkọruoro nwaanyị ahụ dị ụmụ nwaanyị ahụ abụrụzie MTN everywhere you go ha jizi aka wee na-ediseminate the information ndị mmadụ asị na o mechakwa ya ọdị ọ gwụcha ihe nwoke chọrọ onye a gwara si ya mara mgbe onye marakwa mmewe o madam maka Chineke gị na-aza gị zọọ nwoke ọyafoyi gwe mụrụzi ọzọ daalụnụ na-agbanụ Krismas nọ ya ka a na-eme ngwa ka ọ dị